Mexico TV Odogwu, I greet you, sir. Mexico TV Odogwu, I greet you. Because when you join one, yeah, Mexico Odogwu. Abro na join one here. You can metro marker na share button. Mexico TV. Akwara one ni jele. Because when you join all this broadcast, metro marker na like button, metro marker na ifunanya, imetro aka na share button. Emana yezuko. Like and the love button, wifi ade metro marker. Oro na ofu nkeji ga bam, nkeji na abuga bam. Go and we can sustain our live program. Kala finish share this program. Kelebe Ebonyi son no. Nkakwu amohono nkakwu. Mr. Advisor. Boro no Ebonyi son Mr. Advisor. No na emoye nenecho onwe ya akwụkwọ. O pass ya. Boro no Ebonyi son. Ọ na-eme onye nenechi onwe ya akwụkwọ na nke ikpeazụ a. Ọ pass ya akwụkwọ nenere onwe. Fusi onwe n'ọdụ wọdi. Ịpụta bịa na advice ndị mmadụ. Mmadụ na advice do onye ka ya mma. Ya advice onye ka ya mma. N'ọda ma esi na ya agwa ya okwu. Ọ wụrụ na onye depending on relationship gụ na onye ahụ nwere. Ị nwere ike gwa onye ahụ okwu. You put it as a passionate appeal. You are appealing to that person and not advising that person. So actually, I'm under kelu levels or so. Ebonyi son yejino kata, kelu level, Ako Zion, Godwin Mexico, Ako Zion, yeah, Ako Zion. Thank you. Actually, I'm on what ground? On what ground ke Ebonyi son yesi a advice Ako Zion? Then I want to touch na some certain onwere ebe nchọrọ imetụgasị aka. Onwere ebe nchọrọ imetụgasị aka ka iwe malụ na ife na-egbu ndị mmadụ kịta ahụ self righteousness. Ịkpọpụta mmadụ 100 ebe a tata ha na-erechi onwe ha akwụkwọ 100 ya pass. Ịkpọpụta mmadụ 100 ebe a ha na-enechi onwe ha akwụkwọ ha 100 ya pass. Onweghị onye na-ekwetarị na ọma ha ama ma onye amaghị. Oke onye kpọpụta mmadụ 100 here ha ncha niile ya asịrị na fa na-ekwu eziokwu. Ịghọtago? Onye enu si n'oji ọfọ, onye ana si n'oji ọfọ. Kele onye jizi ọfọ ma onye jie. Martins Godwin, good morning. Good morning, sir. Ọfọ ma onye jie. Metụ aka na share button we share this video. Ka nkụziere Ebonyi son so many things on maro. Asị na igwu amahọ ibezie. Igwu amahọ na nke ikpeazụ a ibezie. Self-righteousness. Self-righteousness. Everybody will condemn what they have been doing, what they have done, what they are doing. Onye ọwụna ya condemn we 100%. No bro na another person may. Now remember, no we program we made the other day. Sometimes never take advice from your enemies. You get why? Never take advice from onye ọbụna kpọrọ onwe ye no your enemy. Never you take advice from that person. You will be doing yourself a lot of harm. Yes, you will be doing yourself a lot of harm if you ever take advice from anybody. They follow your enemy. If our highway to the grave. Yes, highway to the grave. Even for them, they follow your friends. Taking even advice from them, not risky. Or will you take it for somebody? That person cannot wait to see a baby grow. For what we need. What I go? Two things are involved.
No, yes, Matthew Ja, I have started again. And thank God that you are here to watch me. Yes, thank God that you are here to watch me. Emalukwetu ahi isi awash umuoku okundo tu norukwa ata awash kwa nkem ko ya wepukwa ka esokwa ha ndekwu ife ezugo kwuru. Let us look at advice, Ebonyi son advice le Akozion. Your enemy will look at that your strong point. Advice yago channel that your strong point, that's your strong area to your weakness. That is what your enemy will do. Your enemy will always advise you and lead you on a path that will take you to destruction. Your enemy will always want to advise you so that he can be able to suppress that your strong, that your area of strength, and always try to push you into becoming a weaker vessel. That is what your enemy can do. That is what your enemy can do. Because she had this program. Actually, also she had this program. But Toma kind of like button. I don't think na madune share this program. But Toma kind of share button, no. Metwa kind of like button. She had this program. Can them mother join? Why? I will go on all na all if I name na masego na ebata na our program. The best thing he emela ayewo imetwa kind of like button. Nya gosiguduru na like the program a na-eme. Imetwa kind of funanya imani promote ri egwo. Ishi azie the program. Imani na if he na-eme kan lele ife niile. Mana ịpụta na wash Ishi ahụ kelisi ọkwado Ishi onye ọzọ ewefukwa ife a na-ekwu na ịghọtago ị na-asị m ezugo ride on the best way iyi ezi wee si ezugo ride on wụ imetụ aka na share button no imetụ aka na share button no ịma na ride on wụ zuru ezu ịghọtara imetụ aka na like button no ịma na like na ride on wụ zuru ezu. Share this program. People are not sharing this program. People are not sharing this program. Share this program. Also. People are not sharing this program. From Indonesia, this program. From Indonesia, this program. And then the mother that like the program. So now, Ebonyi son, epic in so many points from Ifi Pugasele. You wanted to advise Ebonyi Akozion. Epolo Bikuba na afa. In fact, it the picture here by Epolo Bebioko Chibigo Lobu also. Epolo afe. It the picture here by it the Cubana chief priest. It the picture here by you even made mention of those people to you. If you na hane deceive Akozion. Na factually go Akozion ezioku. You mention every other person. J Park.
ije ụwa. You called mmadụ niile. You even called Ogechi Okeke Njaka. According to you, esi ihe nene Ogechi Okeke Njaka anya na Ogechi nwe page no 1 million followers. But na page ya had enwe engagement na before onwe video elu 10,000 views. Emana gunume. I want to tell you that na agwago m unu gboro one na problem unu na-enwe na constantly na unu na-criticize. Go those people you should be learning from. As a content creator, if you are not learning from Ogechi Okeke Njaka, who is a senior colleague to you in all ramification, we compare Ogechi Okeke Njaka. You may not like her. You are all your choice. You are at liberty to either like Ogechi or hate her. But the fact still remains that as far as this content creation, the industry is concerned, Ogechi is your senior colleague. If Ogechi jiwe carry go to Kisieba Lagos, if Ogechi build go page 1 million followers, page you can 100 and something thousand followers, 170,000. It even took you Iwaji Park saga for your page to cross over to 100,000 plus. Have you forgotten? It took you to Iwaji Park saga for your page to cross over. From, in fact, your page on 70 something thousand then. You will be the Iwaji Park saga. You will arrange a saga with J Park. Page you will cross over 100,000. Mani will got in on a program, in on a page you will not cut up. Only 1 million followers. Yeah. In case if you don't know, can kuzielu so many ways. Followers mmadụ nwelu jenye ego. Iwe ahụ na Ogechi ya monetize page ya. Ọwụ na Ogechi dependere na create content to make money. Ọwụ na ife na feed Ogechi today wu Facebook. Ọwụ na ife na agba Ogechi ego today wu Facebook. I want to tell you that now that 1 million followers Ogechi nwelu is an asset. It's an asset. This is known as Ogechi Ike before we 10,000 views. Jena page Ogechi. Only Jena page Ogechi negare chanya. If not because of jealousy. Ebonyi son. You should be learning from her. Page who 170 something thousand followers. Mana page who 30,000 followers. That 1,000 followers. Engagement mona go no look at the same. And yet 30,000 plus 30,000 with 60,000 plus another 30,000 190,000 plus another 30,000 120 plus another 30,000 150 plus another 30,000 you want 180. Page who do like 6 times bigger than my page na followers, but yet in a video gain 1,500 views, video gain 6,000 views, 4,500 views, 10,000 views, almost 20 something thousand views. A malu no will goes to page muno na 31,000 followers. Name that views on a daily basis. Videos who 20 something thousand, 50, 100 and day. Do you? And yet page moon on 30,000, nke on 170 something thousand. Just na page Ogechi ya he na maile. You na page Ogechi ya he na maile. E bia kangwa. Yam baba, otogu bubu. Mwelu page 1.6 million followers or about 1.7 million followers. I am not sure na that page to monetize. But ngwa ye go ne otogu bubu page yaho we na ebuba. Ngwa ego ne Odogwu bubu ji page ya we na-ebuba need to promote pages. Ogechi na-emeri ndị mmadụ free with page ye. Ebonyi son. Ogechi na-emeri ndị mmadụ free with that page. That is to show you that na Ogechi aduro kago dependele na ime content wele nwego. Yes, Ogechi aduro kago all content ka itili your life na
your life depended na Facebook. Yes, your life started and the oil end on a Facebook. So, either Majelo Ogechi, whom you should be learning from, you should be learning from Ogechi. It's supposed to inbox Ogechi, you say, auntie, and they inbox where you had that favor. Tie auntie. Si Ogechi, auntie Biko, Achoron Kanjo. What does it take for somebody to build a page to even 500,000 followers? What I go? You also call Skibo out, Mexico TV. Thank you. You also called Skibo out. That will platform corner 1 million followers. And you that you actually want to grow. Do you think you want to grow? Tell me one single thing in an accuse Ogechi of. Now this industry. It is the worst. You are the king of saga. In as much as na saga. If you can go as far as Iji. Na mmadụ tọwalụ nwaanyị ime ji iwepụta nwa ahụ nwụọ. If you can go as far as that just to create content and chase clout to bring followers to your page, to bring viewers to your page, can you tell me on what ground they are no when I talk to Ogechi? Ogechi is doing better than you. Ogechi will about how many pages page how many pages ya more than your page can ne ya mu your page can ne more can na wuli kuni ibe when your page Ogechi will here. Ogechi have to go establish in life. If Ogechi achieve go in this life, you will post it times 1 million on Facebook before you can even achieve one of them. He post to he can need repost to more than 2 million videos. Among views or before you can achieve one of them. These are people you should be learning from. These are people you should be learning from. Ogechi will know Ogechi shall Iji page when I go. That page Ogechi will 1.something million followers. Ogechi to go to my admin dash yam page ya. Ogechi dash yam page ya will 1.something million followers. Made your page ya go GLE and 20-something million within the space of 3 months. Man or woman agwagefa. Yes, Jay John they promote page in the mother. Jay John they promote page in the mother. And they agwu 20,000, 25,000, 30,000, 50,000, 20, 30,000 just to share your video once na that page. Just to give your page visibility. Jay join them mother. Even audio no need. For you people, only to carry yourself away with the sun. For you to even post share video mad and yes, the same thing with so many people. For you to share video mad, and here you see somebody with an asset 1.something million. If I knew so, they never video, they never watch one. If one at this live video, if one at this live video, if one at this live video, if one at this live. In fact, they commented there na this live video. Nnayo, I watch it here. You want to go? You more on a page you get share 1.something million followers. You more on a page you an asset call. You more on a page you an asset. You more on a new page ya na page ya kalele. E police on na nwale. You more on a page ya kalele. Go and onwe yourself to so blind that na floor na page you na nwan. E floor na page you na nwan. You want to see any content in a messy since each way they do so well to understand the pastor go. The only content in a many say people ask work on that TV the pastor or if for that thing they limit your rich. Yes, is it not a shameful thing to you? Is it not something to shameful to you? Now more better on Facebook. I'm on this live. I post to my first video on this app. Now the last week of August. Now the last week of August, can post to my first video na Ezugo Global TV. Then it was ongoing openings. Yes, can post to my first video na this platform. Then I wasn't even making more than 2 videos a day. I did about life. Yes, from that time to now, and I made the same engagement with go on at this platform more than 2 years. It took you more than 2 years to build your page to
70 something thousand followers, and yet he didn't do as much engagement as in those. It took me from just ending of August to now to be getting the same engagement nearly in a way. Yes, in way God he did with only man na build the new set of content creators. Imamma Done Ogechi na share video ha free, including me. Imamma Done on a share video ha free, including me. On a charge you 30,000 per year. On a charge you 25,000 per year. O share nke mmadụ eto ọ na 75,000. In case if you don't know. Yes, in case if you don't know. In case if you don't know. So I just wanted to clear you on the issue of Ogechi Okeke Njaka. Ki we mara na Ogechi abụlọ your mate. Ogechi abụlọ your mate. Good Ogechi abụlọ mate in all ramification. Everything Ogechi as a lady, as a woman, not your fellow man. No. Ogechi abụlọ your fellow man. Mind you, Ogechi bụ a woman. But as a woman, in agbaya anya, still ilubo de boku. Benjamin mba ekwuo, good morning brother. What I go in agbaya anya, and yet it will still take you. It will still take you years for you to achieve what Ogechi, being a woman, has achieved. Ọwụrụ na mụ out of shame, enwe make kpọchasị onye ọzọ mana mma Ogechi. Out of shame, enwe make kpọchasị onye ọzọ afa. But I will run away from calling Ogechi. Yes, I will run away from calling Ogechi. Because I'm from maybe good Ogechi, yes, we have to equal on a place side by side. Abena Ngabase, Abena Imegono, and I watch your live program, and I watch live Ogechi. On what ground can you say Buna page Ogechi? Ngwa, Ogalanya Patale ego da, Ngoma Wobunye, na Moya Mono Patale ego da, Patada nego first, I was your quarter. Ogalanya Patale ego da. Ngoma Wobunye, na Moya Mono Patale ego da, Patada nega pata, I will want to test the Danny Fa Unya tester. Before you will be do criticize Unya, no Balego, no Babo Gwegapa, no Dana, Obina Raymond, Oma, good morning to all of you. No Babo Gwegapa, no Dana, Umebo de game with Odana, Ngoma with Dane game with Ludane Bonya Lulu. Yes, experience that if you experience it. If you went out that way, Facebook is the best equalizer. I have said it all. On a Facebook, okay, I have phone ribo no toto. On a leba na advice at Zion. On a Facebook, okay, I have onye when he keep na family na immediate family ye consisting of father, mother, and children. On when he keep one yoku, omoyanu ifokulu, manopota. On a web copy, millions of people that are listening to him. On a Facebook, I can go here. Na Facebook, I can go such thing. On a Facebook, I can go Ebonyi Matankoma. Yeah, that's Ezugo. Yeah, Chakolo. You have to go and look for job. Na Facebook, I can go here. On a Facebook, I can follow Onyeji Saga. We build the page from 70 something to 100 and there. Yeah, but I now go 1 something million followers. Na page here also na Facebook I can follow. Yes, I've go a lot of things na Facebook. You want to go? I've go a lot of things na Facebook. My age one man we kosha. Now let me even go to your advice to Akozion. And I advise Akozion. Eshe na bifi nyewe mmado that kind of advice in enye. No ya wo na ifonya ahu na eme. Efe go biko nde mmado ade share this video, this live. I will 50 something people now watch this live program. Biko, Metoma can share button, share this video. It will not cost you anything. It will not cost you anything. Now, in our advice, Akozion, Eshe na bife advice ya mmado. Ne ya advice onya no oworo na ifo na eme na fail. You will be the advice onya. Poor man na advise a billionaire. Poor man na advise a millionaire. How can you be advising the people you should be learning from
and I may repeat here in my program. How can you be advising the people that should be inspiring you, the people you should be looking at as inspiration, the people that when you look at them, their life should motivate you? How can you be advising them? How can you advise Akuzayon to the point of mentioning Zoro bitters, Odogu bitters, and the Kelafaya Bebioko? Bebioko has done well when it comes to this bittered drinks and alubai. Bebioko and Akaiva Kowo, respect, maximum respect to him. Bebioko is an old man in that industry. Everybody everybody need respect, because now Chibiko Lobu, if I'm not mistaken, Bebioko no to ka na after Kelafaya na after Kensen Ndi Igbo. Please tell Ogechi to visit Nigeria first, then I will start taking her serious. Gbagodo nwanne hu mo nwanna ga ahụ no na America 30 years onwebu otu mkpụrụ ife onwere ba ya. Gbagodo enye na ta first. Gbagodo nwanna yo na nwanne ya ahụ no na alụ na every family today, or you got one family to another, you are following somebody or mother travel out of Nigeria for over 15 years to 20 years. Onye n'ime ha tụrụ ọkpa na Nigeria, and onwere anything ha debegoro na Nigeria to show that na ha na-eri emewe ọfụma. Advice godu nwanna gị ụmụnna gị ahụ, enyi gị ikwu na ibe gị ahụ, enyi na ọgọ gị ahụ atụpụ ha ọkpa na Nigeria, ma ndị nọ even na African country ebe atụpụ ha ọkpa na Nigeria. Advice godu ha ka ha bata if you were advice ba onye do capable of igolu family gị niile. If you were na advice onye do capable of igolu family gị niile, ịma na ọchọ owolu chartered plane wee land ya n'obodo. Yes, ọ na-eme onye nwe orisi na oyeji wee ju no jewe uno. Ọ na-eme onye nwe orisi na oyeji wee ju uno ojewe uno. My younger sister, obere nwa anyị na nwaanyị relocate with the family to UK 5 years ago because of how engaged ọ na-adụ n'ọlụ ọ na-alụ. She came home last August. She came home last year August. On Nigeria only 2 weeks. On Nigeria only 2 weeks. On she got back because of all. I with so many people on UK 4 years, 5 years, 6 years. All see to achide fa. All see to achide fa batabu. Ụfọdụ n'ime ha manage bata. Ụfọdụ n'ime ha manage bata. 1 week, 2 weeks. Ha na shigakwa. The most important thing was think home. Abia n'uno ka na afu your retirement plans. Ogechi nwere retirement plans scattered all over Nigeria. Abuja, Imo State, Anambra, everywhere. On a footprint here, scattered all over. Learn go do from that legacy. She is only make legacy, only create legacy for herself. Ngwa no nweru. Ngwa no nweru enweta bohodana. We na azute. Iwe je na agwo Ogechi nya nata. Nwanne nwoke onatago. Yes. Nwanne nwoke onatago. Yes. Nwanne nwoke onatago. Nwanna go onatago. Nwanna go onatago. Nna go ochie ahụ no Canada since over 25 years akpụbụ even block onatago. No Ogechi. Ogechi ka ị na-ewojere anya. Ogechi that is living and enjoying her life. Ogechi that is living and enjoying her life to the fullest. Ki na-ewojere aka. Yeah? Jealousy, if not jealousy. Ogechi oso na onye nwere ike ịnọkọta na-ewojere anya. If not jealousy. Yeah? If not jealousy. Yeah? Obito go even pig farming here. She even went as far as inspiring other young ladies. Mepere her tailoring school. Ngwa na onwe eru gunu ka ime goal to even mankind. Mepe tailoring school. Do you know how many people wanna pass through that tailoring school? Tailoring academy. The mama don't wanna pass through it. Do one thing and stop talking. Can you do one thing? Put one thing. Put one of your actions. Put one of your advices to action. Put it, practicalize it, let us see. We will also come on Facebook to market you because no one night or
Oh, one night, yes. Yes, oh, one night, now, Bebioko and Archive on that side. He has done well. Obi Kubana won an entertainer. Only on an entertainment industry. And he has done well for himself. Otogu bitters, Balafia. Zoro bitters. Zoro bitters is one drink. One drink. Eh? One bitter drink in Nigeria. Eh? I suppose reach Amato. Yes. Zero bitters. One drink in Balafia in Nigeria. I suppose each way na Amato. Zero bitters. Nyake Ebonyi so no well got epota. Na ekuri oku maka zero bitters. Na eji saga. We zero bitters afia. Ida agwo onwege eziokwu. Ida agwo onwege eziokwu. Onwe video mmele obosi a we say before I even forget. O sere na Obi Kubana ada akpagali wala ka je na market mmanye mana Kusayon na akpagali je na market mmanye ka ngosi unu something ka ngosi unu evidence Can go soon evidence. Neganunti. Obi Kubana storms Mushi Market, Lagos. Maka emaketi kamepeye. Mepeye. Gono defa adone nueba. Gono defa. If I was to Obi Kubana store Mushi Market. Nka wo boss obialu Nnewi. Nka wo boss obialu Nnewi. Nka wo boss obialu Nnewi. Nka awolo bosi ojelo Onitsha. Nka awolo bosi ojelu Lagos Island. Nka awolo bosi ojelu Lagos Island. How many markets can Pogolu? Jena page Obi Kubana. Ilu eba. Ifuno Obi Kubana jiake. Puputa moto se niile Malan Cruiser se brand ya odogu bitters wola nya ma expensive moto onwela na ele 80 something 100 and something million. Yes. Igwe Jesse nwanne ana m ele week. All na ichi go week. Can let me even advertise myself. All na ichi go week nwanne inbox from ana m ele week. I don't have as jobless as you are. I don't have as jobless as you are. Adoram as jobless as you are. Yes. Adoram as jobless as you are. You want to go? Manina yadu as jobless as you are. You want to go? Obi Kubana jiake brand ya moto zeni ne. Puriye bagari ya ni mafia. Joe Gaddafi. Bebioku jiake bagari ya ni mafia. Jema keti mmanye. Esiukwa ke ya gwo mmanya Kusayon so na mmanya Balafia without stress. Yes. Obi Kubana ha na-eme ha gaba n'ime afia ha akpọlụ stars, musicians, boba ha even the general bitters. Kubana chief priest ji ake ba n'ime afia with onye mwe that general bitters. Yes. Because so many of you are more no Kubana chief priest nwe the general Opronya nwe Ishoka ngba onye nwe the general bitters. Yes.
onye nwe the general bitters bụ onye Anambra State. Yes, Obi Kuban Kelafaya, Cubana chief priest, with even Kelafaya, Mobad Hanglam, Boha, Hanchanine, with onye nwe the general bitters. We were Bami Mafia, na Bamanime Lagos Island, na Bamanime Balogun, na Bebenine, Jemaketi Manya. Zoro bitters so na manya balafia without stress. Ewaga ya baga, ewa draw odowa. Yes, manya who goes in order anointed. Who are you to be advising Akusayon? Who are you to be advising Akusayon? Even you, Ebonyi son, you want to drink Zoro bitters. I put it to you that you want to drink Zoro bitters. Manya hana choya cho. Manya upon the numbers Akusayon they push you mafia. Still, I can achọ manya ha chọ. Onye gwarago that na Obi Kubana is an entertainer. Nyawa face the entertainment industry. Eba we bono. You got na? Ono na entertainment. Ona agba n'ihu akwụkwọ. For the sake of ifo na-eme. Kubana chief priest na akpọ. Onje wepụtara okwu gasị n'alụ. Onje wepụtara controversial issues oti n'alụ ọnụ. Ka ife bosi na we okwu. He is also living his life. It doesn't stop him from prospering. Mmanya ono kpatara aka na nakpu afia. That is his area of strength. You can never limit his freedom to speak, his freedom to react as a human being. Yes, to business your name. Afioma na-elo onwe ye. Afioma na-elo onwe ye. Yes. Afioma na-elo onwe ye. Okay, this man who make laugh at these tomatoes. That girl be koto. That girl be koto. The man we follow the girl tinanga because now the man ain't right. The man no supposed to run or only know you sit where or ya lasha say thank you for you kwa some sinisi. Otiyenanga that tomato after a review that tomato was first. Oh, if only Igbo na-eme Ndi Igbo na-akpachapụ anya ọfụma n'ife ha na-eme. Erisco tomatoes, thank you. Erisco was first na review. Do you want a chọrọ ịnwa with onye Igbo n'ife onye Igbo wepụtara ego invest ya na onye Igbo ya akpachapụ anya wee mee ihe ọpụ iche. Ke tomato suppose to challenge Erisco tomatoes ha. If not that na Ndi Igbo na-eji aka ha na-atọrọ ụmụnne ha na-atọtụ n'ana every day kunu si cry about marginalization. Marginalize chakwa no omunu ụfọdụ n'ime ụlọ ebe a. Every day kunu ji cry na Nigeria na marginalize Ndi Igbo. But Ndi Igbo na marginalize onwe ha. You can never grow your brother. Pull down syndrome among Ndi Igbo. Jee na factory Erisco tomato iru ebe a ka ife onye Igbo nwanne gị rụrụ n'aka. Nwanne gị onye Igbo pụta chọọ ka okpụtọ that brand. Jee na that factory iru ka ife onye Igbo ibe uji ego welu n'aka. Ka ịgba n'aka. Indenecha ife ya sị na Chineke gosiri Ndi Igbo agozi. Ife ụwa niile na-eme onye Igbo ba na operation. So after a review, now that tomato was first. I am not surprised because I'm on the phone onye Igbo balaka. Onya patara ibeto cement ji we puta actually from Mbiaka. Yes. Actually ibeto cement from Mbiaka. Yes. Jena factory ibeto cement iru eba ka efu na onye Igbo mi ife. No na wo pulishe. Mana ebe ọ na-achọ njọ ụkwa nọ Ndị Igbo ibe ka ya abịa kolukolu wee drag ya your name and your business down to the mall. Oge Ifeanyi Ubah into oil. Cheti Ifeanyi Ubah na Lagos ebe ahụ number 1 in Africa. Go and browse it. Go and make your findings. Yes. Ebia na Ifeanyi a na-eload more than 60 trucks at the same time. NNPC they use to facilitate Ifeanyi Ubah. That is how well Ifeanyi Ubah invested into oil and gas. He even went as far as building a truck park here in Lagos. Here that accommodated 10,000 trucks on intervals to ease congestion na Lagos Road, Maka trucks. That is how good Ndi Igbo na-ado na fa na-eme business. Ifeanyi Ubah within a twinkle of an eye
rolled out more than 600 trucks all over Nigeria. That is how well Onye Igbo na-eme ife. Facility here to the top notch. Always so many. Like these things, on a me apota. A tea and a first open manu bata. When they discharge some manu to tank funds. If I you pass to now one out of few people who were here na papa baby. That is how well Ndi Igbo na-eme ife. Just to cripple him. Just to cripple him. A use one day we bear. A use one day we bear. See, ejiko barum bibi, ejiko gare bambi. Ejiko barum bibi, ejiko gare bambi. Kelu a businessman no na newi. Dangote oya kushani Ugoji banks. Yes, Dangote oya kushani Ugoji banks. Dangote refineries will 10 commercial banks bankroll that project with CBN. 10 commercial banks with CBN. Are you telling me that Dangote sugar refinery now, if any na hemu bank close na back here, yeah? Or if I you buy one nego Onye Igbo would the only person Diego Bank a business, just to see that no phone Igbo bakutana manu na battle here with the $1. Okay, melu ife kerosene gas na ndo otwe $1 ka onye winuru nke diesel nyanwa as Onye Igbo win nke kerosene na the whole Nigeria. Instead of Ndi Igbo ya they celebrate their own, Ndi Igbo na achọsọ ụzọ ha yesi we na drag iche ma na ife na gwago till today je na thank family fa Yoruba. Yes, je na thank family fa Yoruba na papa ebeni ilu ebe a ka ife Onye Igbo ibe lolo n'aka. Peter Obi je nene chaye mgbe governor of Anambra State. Peter Obi je nene chaye mgbe governor of Anambra State gba n'aka say na ụmụ Igbo na-eme ife. It's so unfortunate that no kwa Ndi Igbo ka eji we kwara ngwa ọrụ we shock ka drag the man down. A lot of Ndi Igbo I do to emotional but anime that will be a topic for another day. Zoro bitters so na mmanya balafia without stress. I can tell you that na ọwụrụ na ịfụ họ aka Chukwu, ọwụrụ na ịfụ họ divine hands nwe go si wedo na etu zoro bitters si we ba afia. Ịma na iwu onye ilo, ifu na iwurugodo onye ilo iya ma mgbe ịnọkọta daada okwu wee nwapụ ya onwe ụsọ ngwa. Yeah? On what ground ke Ebonyi son you is advice baby okoha na Cubana chief priest ha na obi Cubana ha wundi izizi baloni fe great okwego dalo my one name you are welcome. Wundi izizi bari ni fe mmanya they did it perfectly well. Mmanya ha kwụ n'ọkụ they tried ha gbara mbọ ka ụmụazị Ndị Igbo, but some of them should even be asking Akosayo, how did you do it? How did you do it? Zoro bitters became a celebrity drink before it was even unveiled to the market. Akosayo did not spend quarter of a go Obi Cubana spendere when market here Otogu bitters. Akosayo did not spend quarter of that money to promote Zoro bitters. Yes, I catch good, yeah. Yes, Nigerians all over the internet, both in Nigeria and across Nigeria, promoted Zoro bitters. Manya those who go bafia and attract fear. Distributors, ebeni jide go na you say we want to be a distributor. We want to be a distributor. Real kensiro onye kashi. O manya ho ki ibu ala oputa ka ebia ku oku. Kel advice you only in Akosayo. Look, let me tell you what you people did. Akosayo exercised the right here as a Nigerian. Ebe efulun no. All na Zambia. A citizen follow ki na-eme ife adohomma can go and report to the police. Obosia have to court. Nyangwa will a complainant in a case that doesn't concern him. Yes. Okay, my defamation now. Ndị mmadụ na-eje golie gbaa akwụkwọ on your behalf. Yes, that day hapụta ha will complainant. Yes, na Zambia
a na-eme citizen arrest. Ọ pụta ọ nọ na moto na-aga fụ ka ịnya ife suppose ha enya blọk ọ ebe a gụ na ya na ebe ahụ ntị polisi abịa. Ife Akụ Zion exercise rewo fundamental human right ye unu kpụrụ ya n'ọnụ. You people made him a celebrity. You people made Akụ Zion a celebrity. Is that his fault? Is that his fault? Ebonyi son, do you know what you did for people to even know you? Within a twinkle of an eye, the whole Ndi Igbo. Onye pụtakwa sị m, ana m afụ ka ịda Akụ Zion na ị na-achịkwa m na gụ na Akụ Zion ọ na-ekwu. Gụ na Akụ Zion ọ na-ekwu. You people made Akụ Zion a celebrity overnight. Overnight. Do you know what it took you, Ngoma Ebonyi son, to build your presence on Facebook? You people gave Akụ Zion that presence without paying for anything. Unumeye free, and you people are still doing it today. I remember now after Akụ Zion arrested Matthias. Now Akụ Zion page here, if I'm not mistaken, correct me, 7,000 something or 8,000 followers. Page here, there. From that time to now, how many thousand followers can page Akụ Zion no? How many thousand? He is making his money. He is building his empire. He is promoting his brand. His brand is growing. It has moved to the permanent site. The permanent site and extend there. Just within a period of few months, it will launch Manya into the market. Manya into the market. Barely 3 months ago, Manya presence here battalion into the market. Just like Etua SHA. Ọbụbịa nwa onye nzọpụta etu a ka ndị mmadụ si wee na-eche Zero Bitters until the day asịrị behold Zero Bitters has entered into the market. Yes, even mgbe Akụ Zion ka delu na Zero Bitters na-abịa etipụ otu mkpọ ka ndị mmadụ fụ ka pakejiri mmanya adụ mmanya abata afịa ndị mmadụ aṅụago mmanya na mmụọ before ọbata afịa. That is the grace you should be learning from. You should be tapping from such grace. This boy. He was both only believe. He was both only believe. Yes. Matthias say war guy in a pay your loyalty to. You are loyal to him. In a hold there in high esteem. Upon a tipa. Or sondala doka culture in the less tipa. Or mokori na mwatu wesu go a Christian on a $1 or sena ya wose. E mokori na mwiki no katachok and gold tipper. Nya meje na gwe. Matthias Oblo a businessman. Upon into real estate business according to Ntosi Dewelai. Upon into real estate. E malukwe tu aho osika na elane upon ala nina on our Facebook. On elane na elekwane. On eletipe na eletipe. Etu ahụ kwa ka Zero Bitters si aga afia ndị mmanya ahụ masịrị na-ego ye ifunu ngwa you want to drink that bitters, you want to drink it na ọ bụrụ na ịṅụpụ he Ebonyi son, I challenge you to open your fridge. I challenge you on your live broadcast, go and open your fridge ka m ghara ịfụ Zero Bitters n'ime. Jee mepee fridge ka m ghara ịfụ Zero Bitters n'ime. Etu a ka unu esi akọndem ife unu debe n'ụlọ were na-egbucha akpịrị. Mmanya unu debe n'ụlọ were na-egbucha akpịrị. Makwa ego na-ele Campari. Nya ka ịfụrụ a branded Campari onye be anyị lụrụ. Emekọnọ Campari nnukwu mmanya. Mmanya Akụ Zion lụrụ edebere side by side with Campari. You can only measure it with Campari. Yes. Packaging mmanya ahụ buru akwụkwọ. O mechiri akwụkwọ. Akụ Zion gosiri once more no before na-eme na onye ala na uche ewu. Ọwụ na Matthias na ọmana population of Igbos to consist of 80% if not 90% of Christians, and yet Oshehu about that we na-ekwu na Christians ya anwụsị we na-akpọ ndị Christians ndị eriri we na-asị na ndị Christians wụ nka we onwepụghị ife ọgwapụ ndị Christians, and yet ọ na-eme business na Igbo and ọ na-ele ana na Igbo and ọ na-ele tipa ọ na-akọpụ na Igbo and ọ na-ele onye ka nji wee sị sometimes, most times, before you take advice from somebody who is criticizing you,
maragodu na onye ahụ na-criticize constructively or destructively. Onye ọ na-enye destructive criticism, don't take advice from that person. Why will he not advise Matthias? Why will he choose to advise Akuzayon? Akuzayon na Matthias kere onye neediri iwere self kpoje na psychiatric home. Matthias deserve ka kpoje na psychiatric home because onye nwa na-ekopụzi ala ekopụ. Akuzayon isi ka kpakọrọ ya ọnụ because no sanity ka ọ na-achọ ka o tie n'isi ndị be anyị. Ka ọ gosi ndị be anyị orderly way of doing things. You don't just do things or say things because you have mouth. Yes, and if you chọrọ ka ahapụ unu nye unu liberty ka unu kwuru ife sọrọ unu ka unu pewe mmadụ kọrọ pewe mmadụ ife sọrọ unu ọsọsọ nya problem unu nwere ebe Akuzayon nọ. Onwe ha anọta tin unu nwere ebe Akuzayon nọ. And to stay away from problem Akuzayon, it's not difficult. Ndị niile na-akpọ nwa baby Zion today o nwere onye gere ha ọnụ. Ndị niile na-akpọ nwa baby Zion today o nwere onye gere ha ọnụ. Why do you think na ya enye chance ịpụta ekwuru bodere Ebuka Obi gụ na ya ọwọgbọ gụ na ya umate Grace gụ na ya ọwofu? O nwere enyi nwoke nwunye ya mụrụ nwa na Seraphic Hospital 3 days ago. 3 days ago, yesterday n'ime auto pass ka ọ nọ na-agwa m Ndi Igbo na mfife Ebuka Obi lụrụ na that Seraphic Hospital mekpupụrụ iyi ogbu na that guy lụrụ that hospital wụrụ number 1. Yes, ọ sị na ọ wụrụ na ọhọ santa character Ndi Igbo na that hospital suppose na ya ejie na compare Nicholas na Lagos Island. O si no nwe ebe nọ na hospital a AC ya deku na ị nọ na step na AC na eku na ị nọ na reception na AC na eku. Matthias is not doing anything wrong. Ezugo, I will take you to Omenala eziokwu for deliverance. Onaya deliver him. Onye ajọ mmụọ ha na akpọje deliverance. Mmụọ na-apụ apụ. Keru oke mmụọ na-apụ apụ. Can you tell me the ground mmadụ na support Matthias? Yes, ya condemn Akuzayon. Matthias is a businessman. Akuzayon is a businessman. Matthias eki ahụ na 80% of Igbos are Christians, including waja eziokwu bụ ndụ. Oki ahụ na 80% of Nigerians are Christians, including the Ejike Moment of Truth. I am a Christian, but o were ekwu ife ọ na-ekwu ọpụ nọ na-ele tipa. Ọ na-ele tipa. Na-ele kele afa ya. Na-ele ana. Also, ndị omenala bụ ụzọ eziokwu consists of just as Congora Christians 80% out of 20% yeni for afọ. Ndị omenala bụ ụzọ eziokwu nwere ike ewu ebe 5% n'ime or 5% ya ahụ ka ọ na-akọpụ olu tipa ahụ, or 5% ya ahụ onye mere angry emoji ya na comment waji unu emezine ọnụ mana ma ha like angry emoji na my page emezine ịghọtago no, we are Igbos. Waja, we are Igbos, and all Igbos are brothers, and the Guamaho Ibezie. Oh, Sunday, Omenala bụ ụzọ eziokwu ejiko ogogo tipa. Kelechi ogo tipa. Ebonyi son ogo tipa. Ka njuzien anụnụ ebe TV ka ogo tipa. Ndị niile a na-akpọsi ogogo Matthias tipa. Ha egogo tipa gwongwolo. Ka ha pe akpọ tipa. Ha egogo gwongwolo. Ọ pụwụrụ nọ ndị omenala bụ ụzọ eziokwu. Ihe dị Light of Africa. Ogogo Matthias gwongwolo. That is Pablo, you are welcome, sir. Ndị niile a na-akpọ onye amụma arenji ogogo Matthias gwongwolo. Nke asịrị na afọ ewu ọ sịrị na ọ bụ wise ka ogogo Matthias gwongwolo. Ana m ajụ ajụjụ. Gụrụ ezi Igbo ogogo Matthias gwongwolo. Ọ wụrụ na business ị na-eme na ndị omenala bụ ụzọ eziokwu ka ị na-eme, so because na ị na-condemn Christians,
Emana nyanwa a wish go Christians more evil. If on a wish, or in fact to him, if you wall actual ateta, ka Christians ni no ani bo musasia. Mana Ebonyi son Jekulie, JP ye homage. By the way, Mwana Puapo, Waja Ezoko Bondo. Thank you very much for the advice among go this thing in JB program now. Thank you very much. If I hide the book. Hey, what I go? If I hide the book. Okay, not halfway use ring light and then do to it. Mwana Puapo, where's the Muje Wotankara, and they were healthy food, Molejiri. If we if I hide the book. We differ in ideas. But nothing personal. Because now, in where you get motive from onye echinide. Apart from nde mesiri onwe ha ndi isi ndala to ka Matthias na ndo otu na Ebonyi nde mere onwe ha isi ndala. Then a bit from ha we go bala. I'm enjoying this device. E what I go. So, kedu ife oyeji advice for ụfọdụ ndị otu ha ndị na-abịakwa advice Ebuka Obi adasi na-ekwu okwu anyhow ọkwa a follower and a lover of Matthias, that the GO of Omenala ministry na advice na Ebuka Obi are supposed he dey ekwu okwu anyhow, not supposed he dey respond to critics, but Matthias is supposed to imeghe ọnụ ya ka nkata kpọghepụ ọnụ ya ka tap hole na awụ. He is simply advising you so that Ebuka Obi can be suppressed into silence so that Matthias can be heard. Very simple. Yes. That is why in Jesus Maloney nege advice from. It is very important. You will thank me later. Yes. Often you may have advice go see a line of business. Can Kenya way grow? Yeah? Can Kenya way grow? Kerife kpatara onye go na ya na-azụ afịa akpụkpụ yezi advice guje elebe akwa na akwa ka mma why na nyanwa ka na-azụ afịa akpụkpụ a o buru ụzọ je elebe afịa akwa ineli ya anya wee je bakwa na line ndị akwa ifudanụ ka o si wee grow yeah nya so go do mma ife du nji kwuo Ebuka Obi fife du njo ya egwu Akụzayọn fife du njo ya egwu okwe. When it comes to business, religion should be kept aside, please. Let's start telling ourselves the truth, regardless of what we are fighting for. Please leave Matthias alone. Thank you. Shouldn't we leave Akụzayọn alone? If we are high neku, okay, if we are high neku, I will go. Leave Matthias alone. Or na ya hapa Akụzayọn alone. Why must Akụzayọn not be left alone? But Matthias, leave him alone. Matthias is your favorite person. But Akụzayọn, the more na etu Akụzayọn si wewo, Matthias is wewo your favorite person. Na Akụzayọn nwekwa ndị ọ favorite ha. Nwa Zayọn, odogwu Zayọn jeje mba. Emo no nwere ndị ọ emo no nwere ndị ọ na ọdụ ka save you herself. You na-ekwu okwu ewo their favorite. Zoro bitters suppose na yenye mmanya ha word. Waja mmona pwa. Do you agree with me? Na Zoro bitters wofu mmanya a celebrity drink. I suppose inye onye nwe mmanya ha word. Mmanya ahụ bala afia without stress. Mmanya ahụ bala afia without akpọ patoranki ha. Kpọ two face dibia ha. Kpọ ka esi ha. Kpọ ke lafe. Ha pụọ n'ime afịa na-eme erere ndị Alimpopo mmanya abala afịa without stress. Afịọma na-elu onwe afịọma na-elu onwe ye nwanne onye na-alụ Coca-Cola any day do nice to you personally as a human being. Coke gwọ gị eje go Coke nwụọ. Yes, jee gwa onye na-akwa balo nya jee ṅụọ no linka onya jee ṅụọ 5 alive. Ọ maghị ụdị na Chikoku na-enye ime onye nwesa Louis Sugar ọ na-agwọ nsi ime onye ọwụ ọ na-egbu mmadụ ime onye ọwụ. You need the like GUO weba GUO. You don't even need to like Orizumoto weba Orizumoto nwanne afịọma na-ele onwe ya. Yes, you need the like ndị nnobi wee jee afọ nnobi jegolo egwu.
ichi imi ife ewu du sheep na for nobi. Iya for different kinds of ewi short sizes na for nobi. You must go to a for nobi. You need the like in the nobi. Where for nobi they go. You don't even need to like in the newi when on and newi name a business. Business you put on and newi. You come there and do business. It's a way one you it's one and then newi won't got and then newi won't dog go. One day you are making your daily bread from newi. It's not a must that they are like in the newi. Ebonyi son je balogu wonwo. You need to go and examine where your head though. You need to go get examine where your head. Obi Kubana wo an entertainer or invest in an entertainment industry. Maybe on that side or who do side here. Akuzayon gwaro here clearly. No a Zionite and the keji na papaya we bukobi we busaye bu. Ogwago here. Say una no a product of ebukobi and if any no nwere today no ori to ebukobi on eno hoko gwaro here. Enwelu Wizkid FC. Nwe Davido FC. They personally. They don't even know Davido personally. And yet half of them go FC about Wizkid and Davido. And they can do anything to defend Wizkid or Davido. Or for the name of AJ from Eguregu, bar a serious fight. Kobono. Generally, Jimaka Davido we roast to Kubana chief priest. They told him off. They told him a lot of things. Yeah? They told him a lot of things, all manner of things, and yet, all come like a Wizkid in the video can a go. They want to go. They want to go. So, Kerifi Yejizi a condemn Marco Zion. Kerifi Yejizi a condemn Marco Zion. Maketo Suena support Ebukobi. Onya wonyizi. Ngwa wonye Chelsea. Okwijina maka Chelsea Football Club wetie mmadu ife okwiwona maka Chelsea Football Club wetu mmadu ilo ngoma wonye Liverpool ngoma wona support ndị Man U okwijina maka hiri honni ututu iri honni ife iri honni abani onwere onye declare that fasting onwere force who made that fasting he made that fasting because you love Arsenal you love Man U. Football fans can do anything. Football fans can do anything. They can even spend their hard-earned money. Maybe football, though. Because that is what you love. Or even I call to your fancy. You can defend Arsenal to the point of fighting somebody physically. What made you think that Akosayon cannot fight for Ebukobi? He's a fan of Ebukobi. He's a lover of Ebukobi. He feels that Nifowu today is all about Ebukobi. That he can fight for him the same way you can fight for your father. The same way is where we bought Pia one man isi Makasana. The same way na mmadụ just ogwa na Liverpool na Arsenal emeri Chelsea. Iburu mmanya bia ịgbanye na glass wo enihu. O ife mfugole ebo melebe. Yes, onye bu mmadụ ịtọ wee je worship Paul. Chimaka na mmadụ ịtọ ahụ obu wee je who a fan of this club. Nyanwa wulu a fan of this club. Olu ebe a owo na club ndị eni mere club nke ha nwa na amụ ya amụ o abandon o ebe a buru moto na wal haba taxi we na. So, ndị ahụ do right. Ka ndoo gị anya umite ka ndoo gị anya ikwu amaghị ibezie. Ikwu amaghị ibezie. Ebonyi son, you as a content creator, since you are talking about protecting brand now, protecting na mmadụ ye put brand first before idea ye or before opinion ye. Each hoka people like us now watch your page, now watch content in your page. Or each hoka Christians now watch content in your page. I am asking you. Yes, I'm not saying you are not busy. Or if I remember that, like I'm not Jojo, I'm not quite again. You want to go? Yeah. When a specific people, group of people, they should watch if you never page you go. So you don't want me to follow you. You even blocked me.
block them. But there are so many ways you may see if you name on your page. Yes. And I'm a name I think can name it. So it doesn't make any meaning. Doesn't make any meaning. All views are Meji page man buy again and buy KK block. You gotta go. Onwelu Ndi Sholo Ngunwa wo content creating wo your business. Content creation is your business. That is what feeds you. That is what put food on your table. That is if each when I puguno nyaki ichi when asomogo that Ebonyi some page when nyawu soro bita say akusayo zoro bitas akusayo Ebonyi son page Ebonyi son ọwụrụ na akusayo nyeji because of ndị ya aṅụ mmanya ye happy opinion ye happy ewu akusayo na ọwụ as a human being keri ife kpata na ngụnwa na disregard that brand ewu Ebonyi son wee je na amago a lot of people. Question is onwelu specific group of people each one can have follow each one can page ulu 1 million followers can go gauge. Yes, each one can page ulu 1 million followers can get korobi on each one. Why are you being controversial? Since you know that you can accommodate everybody, you can lie on the ground for people to march on you just for you to grow your business. Ajuju ka nna aju onye ajuju ada efu ụzọ. Ajuju ka nna aju and onye ajuju ada efu ụzọ. A minute begone. You see? So sometimes, problem I nwelu na Igbo today is that if I believe you want to force it down to the throat of another man. Ozibido quote we, ibupatawa quote na point against you. You just import what you go. You are the best. He were right. He criticized Jesus. He were right. Isn't that Jesus is the powerless? He were right. Isn't that holy water do powerless? He were right. Isn't that holy na olive oil and we have any power? Abi. Yes, I am back. Abi, he were right. He condemn Ndoka, condemn pastors. Who na olive oil and power. Who na Jesus Christ is the powerless. God Jesus ye cut olive oil. Say na Bible the powerless. He were right yo. The moment Madukulu na ndemwadi bi enwo power. Na Iri enwo power do na. If onye no na mmiri na go mami water power, powerless power. If onye say no isi ofo, do useless. If onye kwuru na enwaputo ozugbo, who told you that the same way you are entitled to your opinion, na another person adoro entitled to their opinion. Onye ona gwaloge fa na agoga. So many times we speak out of emotion. You condemn the exact thing you are guilty of. Simply because you don't just believe in that ideology. Yes, you don't believe in that ideology. Yes, which you are entitled to it. But the same way Ebonyi son who see from creating content that you will marry, but after pastors. So Ebonyi son, you have the right to stand and talk about Ebukobi, but Zion, right.
ịkwụrụkwa defend Ebuka Obi simply because no lụrụ bita afioma na-ele onwe celebrity drink mmanya bara afia without advert. This is a grace you should be tapping from. In our advice, Akusayon. Akusayon has inspired lives. Yes, he's a go-getter. He's a go-getter. He's an achiever. And you people also contributed to building him. He is grateful. He is grateful. Yes, he is grateful to you people. Your criticism, so we build there. Your criticism, so we build there. So keep criticizing him. Leave yourself. Esere na page ogechi na nwanwu. Emo na page nke ga nwo na pay. Since he no followers. You just want to be controversial for network me check iwe na mmiri na ezo. Ịghọtago? Nna nekwo na ife ọkụ na-agafusi na Lagos yo. Nekwo na ife ọkụ na-agafusi na Lagos. Na nwere ego na amụ fuel na East. Nekwo na ife ọkụ na-agafusi na Lagos. Since nji wee bata Lagos ya. Ofu gboro kan start go generator. Here. Oh.